Igbo ndị ọma m ndewonu. Abụ m Maazị Obinwoye, onye eji Omenigbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Anyị chighakwa n'ụdị anyị ji bidobe ya mbụ, n'ụdị atụọ, atụgharịa, kọwaa. Anyị ga-ewetakwara unu nke isiokwu tata bụ eji na iwe oke suo ụlọ ọkụ. Eji na iwe oke suo ụlọ ọkụ. Anyị kọwaa ya, anyị ga-asị ejila maka iwe maọbụ anya ukwu ga mebie ihe bara nnukwu uru. Ejina maka iwe maọbụ anya ukwu ga mebie ihe bara nnukwu uru. Nke a bụ nkọwa ya. Anyị buruzie ya gaa na ntụgharị. Anyị agaghị atụgharị ya n'oyibo. Anyị agaghị asị do not, because of the anger caused you by a rat, go and burn a house. Ọ dị ihe a na-afụ kịta. Anaghị atụrụ inu elu elu etu ahụ. Anyị ga-eje n'oyibo ka anyị weta inu ya na ya na-abụ Jacob. Anyị tụgharịa ya n'oyibo, anyị asị do not kill the goose that lays the golden egg. Do not kill the goose that lays the golden egg. When we now come to interpretation or the meaning, we will now say, do not, because of greed or anger, destroy something of value or importance. Do not, because of greed or anger, destroy something of value or importance. Onyawa, ejiri iwe oke suo ụlọ ọkụ. Do not kill the goose that lays golden egg. Anyị ga-adọbiri ebe a na nke taa. Ụbọchị ọzọ a ga-atụnyekwala unu ọzọ. Ngwa, metụ aka n'akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow.